Ǹdeèwonù onye ọbụnà. Abụ̀ m onye nduzi Obiamaka. Ihe e nwere iwetara unu taa bụ nghọta Igbo. Ihe e nwere iwetara unu na nghọta Igbo taa bụ ọjị. E nwere ọjị dị iche iche. E nwere ọjị Hausa, nwee ọjị Yoruba, nwee ọjị Igbo. Nke e nwere ịkọwa maka ya taa bụ maka ọjị Igbo. Ọjị Igbo bụ mkpụrụ osisi ndị Igbo dị nsọ, dị asọ, na-egosipụta omenala na ọdịnala ndị Igbo. Ọ dị nsọ, dị asọ, mere na ndị ọcha enwero ike ịnapụ ndị Igbo omenala na ọdịnala a mgbe ha bịara n'ala Igbo. N'ihi na ọ bụ mkpụrụ osisi a dị nsọ, dị asọ ka ha ji akpọku na-ekpere chi ha, jikwara ya na-anabata onye ọbịa. Ị napụ mmadụ ihe o ji anabata onye ọbịa, kedụzi i jiri ya ka ọ wee nabata onye ọbịa? Ọjị a nwere iwu. Iwu ọjị a bụ na nwaanyị anaghị awa ọjị, nwaanyị anaghị arị enu osisi ọjị, nwaanyị anaghị akata ọjị, nwata nwoke anaghị awa ọjị ebe okenye nọ, ọgọ anaghị awa ọjị na be ndị ọgọ ya. Mkpụrụ ọjị Igbo a nwekwara etu na ihe ọ na-egosipụta n'ibe n'ibe ma a waa ya. Otu ọjị gbara abụọ na-egosipụta ihe ọma. Otu ọjị gbara atọ na-egosipụta ụba na ọmụmụ. Otu ọjị gbara anọ na-egosipụta ume na ike. Otu ọjị gbara asaa na-egosipụta ọganiru na ngọzị. E nwekwara ihe ejigasị ọjị eme n'ala Igbo. Ọjị ka ndị Igbo ji ekpere na-akpọku, na-ekelekwa chi ha. Ndị Igbo ji ya eme emume dị iche iche dịka ikupụte nwa, ịlụ nwaanyị na emume ndị ọzọ. Ndị Igbo ji ọjị egosi na udo dị n'etiti mmadụ na ibe ya. Ndị Igbo jikwa ọjị echi echichi dị iche iche n'ala Igbo. Ihe ndị a ka anyị nwere ike iwetara gị na nghọta Igbo taa. Ka ọ dị oge ọzọ na nghọta Igbo. Ka emesịanụ.